a ga-enwe ife one na one ịmụta ọzọ bụ ọ dịrọ mmadụ iji ifele welu nnalụ mmadụ ife ọ bụrụ ife niile mmadụ nye ka ya nata ọzọ bụ na mmadụ nwere ike iji ifele welu ilie ife ọ na-ekwesịrị iri unu kwesịrị ịmụta nke a ọ bụ na ụmụ ife mma kịta karọ m ịnale mana enwere ike ọ bụ fancha abụọ na nkụzi a na-akụzilụ m ụmụ ife akụzisielụ m mmadụ na-elichi ọnụ onye bụ nkụzi na isos abụrụ ezigbo ife ọ bụrụ ife nye ka ị ga na-eli bụrụ ga ndị a na-analụ mmadụ maka ịmarọ the purpose behind ife a na-enye gị ịghọtago onyanwa ka nsị ka nkọlụ unu were ya mụta ife